Biko unu gwara m aka ga-ele atụ m n'ahụ o nwere m ọhịa eji ịnọ ọka nkọrụ na agụ okay nsogbu adịghị many years ago when I still there for school. It is one day our teacher always remember. He said starting from today, beginning from today, if you want to talk, make you talk English. Oh, can corona go down? Oh, can pop. Onye nkuzi nwa bekee apịa m ụta ya dịwa maka na asụrụ m okwu ala ụmụnna m